Enye. Ide ejezi. Anọ na N.T.I. Na nwunye gị sị na ịma ngazi. Ka ihe minu na nwunye gị sị na ịma ngazi. Okay, banye ego. Okay, banye ka Nna-Tuu ego nyere gị. Ọ ga-eche onye ya arụ. N'anya, nwoke ọbụla nwunye ya na-enye ego. Nwoke ọbụla nwunye ya na-enye ego. Hey! Ọkụ ya bata o ji abịa iruo na ọ dị ka alaba ndị nke alaba nke ọ na-adị iche. Maka na onye alaba o ga-ejide ego dị ego ya n'aka dị sure. Ihe onye a na-agwa nkịta bụ na ya eme nwazi ya na ya ma njeze ebe anyị chọrọ ije na ya ejiri ego n'aka ya na nwunye ego. Nwunye ya si ya na ya ejiro. Mana o ji lụọ nwaanyị ahụ maka na o nwere ego. Taa ego ahụ o kwuru maka na o nwere wee je lụọ nwaanyị ahụ. O de emetụzi ego ahụ ọnụ na ọ chọzi ịpụ apụ. Ọ gwazie nwunye ya ya nye ego ka ya tina mana o nwere ebe ya na-eje. Nwaanyị mmadụ akọ ya. Ọzọ onye ọbụla ego dị n'aka nwere mudu ga-abịa bịa ka ị chọọ ka ị nara ya ego ma ọ bụ nwoke ma nwaanyị ọ ma like iwe ya because na ya nwere akpa ego ahụ amara gị ihe ọ ga-eji ego ahụ wee mepụta ihe ego ọzọ based on ihe o ji n'aka. Mana iro nwoke ahụ na-aghọta ya na ọ na-akparị ya maka ego. Ọ na-akparị gị maka ego ọrụ maka ego ka iji wee jee onwe mee gị n'aka ihe atara gị n'aka. Na ntị ka mgbagbo ọbụla ị mara nwoke ọbụla nwaanyị na-enye ego afụfụ ọ na-ata ara ka ọrụ ugbo a na-ebidobe ịlụ ya alụ. Nakwa ntị onye gị ị gaa ọ bụrụ na o nyere gị ị nọ nwayọ andị ọya kpatara iji eji ozi ka ụmụazị. Na ntị maka ị na-erilasị ka ọ bụrụ nwaanyị ga na-azụ gị nri maka ị na-erilasị ka ọ bụrụ nwaanyị ga na-azụ gị nri ọya kpatara ile onwe gị anya ọga na ntị ị na-afụ na emụnye na-ekwu legodo onwe gị anya o nwere ka erichazi ka efiri ya ibirapụzi ibu ndị mmata nkịma onye na-ahụ onwe gị meze gudugudugudu idrozi smart ị dapụtazi apụta. Nwaanyị ewepụ mgbe ọ chọrọ ka nwoke bịa buru ụzọ pụtaba ma ọ bụrụ na ị marọ o buruzi jezie ego ahụ nke nwa na-esi eso kịta ị na-ebuzi ibu nwaanyị ahụ kara ibu. Nwaanyị ahụ na-agba onwe ya spọs na-adịwa mịnọmịnọ nke nwa bụ ekwesịrị ịdị mịnọmịnọ ịtọ na ojedebeze gbudugudugudu ọ na-efọrọ ka ịdị kịta ọ ga bilie n'ụra jee chụba ego ijide okwukwe ego gị chọtụọ okwukwe ga chọtụọ n'ụlọ ụka ka ọ na-ede afịa nwunye gị enyere gị ego ya bụ ihe iji ọ na-agbazi mba ị na-agbazi na fon ya mee ị na-eme ya ihe onwe ya mere gị n'aka. Na ntị ka m gbago ọ bụ oke na ọrụ dịrị nwoke na ọya ga na-azụ ezinụlọ. Nwaanyị bụ onye inye aka onye mere gị si na enye nwara gị nwanne kwana. Ụfọdụ nọ n'obodo oyibo dipendị ya n'ebe nwunye ha nọ. Nwunye ha rụọ night o ruo dee nwaanyị ruo dee ọ rụọ night nwaanyị na-akwụrụ gị ụdọ egozie nwa na-eku nwa relazie na ya dị bezie na ya nwaanyị a na-alụ. Mana isiri n'obodo oyibo ọ bụ na nwunye gị kwute na aga vileji ya bụ na aga ọ bụ na ekwure manga ọ na-akata o weta ego onye gị ego ngwa iruo vileji mee ihe dị otu a iru ebe a iwere ego dị ego ịkwụrịwa ụsọ ndụ ichoro otu a ka anyị si agba alaba ebe a onye amakwa ihe a na-akọ gị bụ onye alaba ewetago kọmplen gị bifọ nọ na-abịa iri gbaba ezinụlọ gị aka bụbụ ezinụlọ ọnụ iru ebe soro anyị ga-emekwa gị ihe na highway. Anyị ara egwukwa egwu ndị alaba ara egwukwa egwu na highway. Anyị na-adị na mbụ kwado nwee ume jikere ọ na-abịa ilu ụfọdụ a na-eme iruo anyị bụ ndị alaba ọ bụrụ onye ọbụla bụ onye alaba ọ ga-agwago gị ya bifọ ịchọ ịgba dị alaba ịmụgị ihe ha na ya yi ịkwadoro nwunye gị ezinụlọ idebere ya kachi nwere iru like 500 to 300 ị na-agba ya ifu na ị nwere ihe ị na-eme na ọ bụrụ ịpụtasị anyị bụ ndị alaba ị mapụta na street ị pụta na street ịchọọ ka ileghara ya amala ebe a na-eme ije pụta ijekweriri anyị na highway ịpụtabe na street ọ bụrụ highway a na-enye ajọ ọkụ na highway ọga a na-enye ajọ ọkụ na highway ọ dị very enweghị akpọrọ ya highway ebe moto na-eti ọkụ adịghị agbakwa ya breki ya ka ị pụtara ebe a bido chọka ịkọ ọsọrọ ndị ọzọ niile hold up n'ụzọ ka ere ka asịbazie ndị alaba ya ume adịghị anyị ga-apịa gị 100 mbọsọ ọzọ elekpuo na be gị. If you don't have the strength leave alaba na ọ bụrụ egwu ụmụazị ka ọ bụ ibi dipendị ya na nwunye gị na-afil kwe na ị ga na-eji agba alaba nwaanyị bụ onye ga-ego were apụta iro were apụta street anyị were na-akpọ mmanya na-eme nsi ịṅụrụ mmanya
ebe a na-akwụ ọtọ ṅụọ mmanya 3 million stel kwụrụ ọtọ ebe a ị mapụta ebe a bịa na-eme anya nwa ere gị na nwunye gị ewere ya na-akọ ọrụ. Anyị bụ ndị rejista gburu dị alaba ndị nke nwegburu green card na ya anyị na nwunye anyị ara akọrị ọnụ ọ na-edora wee anyị amaghị ihe anyị ga-eme anyị amaghị pakeji na iji anyị amaghị ihe a na-eme. Nwaanyị na n'aka nri na n'aka ekpe obi aṅụrị akpa ya ole anya n'etiti ọfụ na ofu ebe ka anyị gburu fọt ebe ka anyị nwere fọtụ a sọ gị makwa na ntị ka njegodi apụta ịmara ihe abụọ ụtụ ka na-ahụ ụzọ ọ bụrụ anyị atụ n'okwu o.